bashir shafanano ejo kudo kunike aka ebo onye isi nkanu and nna anyị nọ n'ebe anyị na-asị na ebe nna anyị sịrị anyị isi onye bụ erimeri ọkụ ebe ọgọdọ ọ bụ na omenala anapụtawo maka na omenala bụ ụzọ anyị na-asị dịka oge a na-emezuwe mana ife pụta ebe a taa bụ onwe ndị na-amụ ọfafa niile na dịsị Sullivan efe na-asị na anyị ga-aga lita ka mma onye nke mgbe ogologo ijele ọkwa onwe program ome mmasị a shike na arụgosi na nwa ọma onye Igbo ka ọ bụ so owolu maka ya wee bịa ebe a taa niile ofe na ọjị ka a na-awa ji bụ oke ife na anyị Igbo ka ọ bụ ọ ife na-eme eme ka ọ bụ ọ na-abụ oluo mgbe a ga-agwa ije nsọrị bụ igwe anyị nọzi ndụ igwe bisi eze nwa ọ bụrụ mgbe ọ nọ na anyị na-eji awa ji n'ube ya anyị bata ebe afọ niile anyị makwa ka esi awa ji a na-awakwu ya n'ụfọ wee na-akọwala anyị ife ji bụ ekene m igwe ị ga-adụkwọ ndị be anyị Sullivan FM a ọ ga-abalị ya ọ ga-abago n'igwe ọ gazigo ụwa niile onye ọbụla na-anọ na program mgbozi na-eme program that Monday ama nwụrụ nwaanyị a maka onwegoro ebe m na-eji ọbụla na travel obodo